Igbo ndị ọma ekene m unu. Kenekwa ife na-emele unu ife? Ndewono. Ụmụ nwanyị ndị a na-etigbu ma ndị nọ na di ma ndị ka na-eme oyi. Nwoke bịa ọ na-eti gị jaja. Nwoke bịa o tie gị gwogwo ọkụpụcha gị anya gị apụọ n'anya, anya gị adịzi ka bons 200 egro 200 naira. Akpa gị aka n'ọnụ ị na-achọ ya na-ehelpụ gị, but akpa gị aka n'ọnụ ese ịmụrụ ụmụ maka ụmụ ịmụrụ ịma mpụ. Asị m onye pụọ na marriage yo, do not get it twisted. Asị m onye pụọ, mana ifo na that marriage na-lead to gịnị? Havoc all the time. Ihe unu na-alụ gidigidi. Marriage kwesịrị ịtọ ụtọ. Ụmụaka na-afụ unu ha na-aṅụrị. Mommy alola oyoyo, daddy alola oyoyo, they are all happy. Mana mgbe marriage pụtazi nwatakịrị bịa na-ebe, nwoke na-eti ya na-afọgbu ya. Akpa gị aka n'ọnụ, nne pụọ ọnụ ka ị nwee ike leta onwe gị anya, ka ị hapụ ịnwụ n'ahịa. Isi na ịmụkwara ụmụ, onyekwa m ga-azụrụ gị ụmụ gị, ịpụkwa anụ. That is why every lady, every woman out there, ọ bụrụ ọsọ ife ị na-enye di gị na bed kilomiti, if you ọ bụrụ ọsọ kilomiti ka eji ama nwaanyị. Ọ bụrụkwanụ so ife a na-eli, ife afọ ya eli ka eji ama nwaanyị. Gonna those days ọrụ anyị wee bịa riwe akụ, oriakụ. Yes, aka ga-aza ya maka afa ngoli. Mana nne ka ị na-eli akụ na-edosi akụ onye ọzọ, kpakwa akụ nke gị. Urukwa ọkpata akụ, you know, so that enwe ife dị anya apụta na ya bụ njikọ unu, marriage unu, you feel me? Inwe ike pụọ maka gịnị? Maka ndụ gị, maka gịnị ọzọ? Maka ụmụ gị. Enwere ozi nnata today, and ọ dị m obi mma. Amara m ka nsi etinye ya bụ okwu ọnụ. Ọ dịrọkwanụ mma. Biko nụ, ifu na ọda ahụ ọkụ. Ma ụmụ nwaanyị ndị na-adị akọcha unu duka iche eze ka dịga ehi ụra, ibebịa gbupụ ya, wụọ ya mmiri ọkụ, wụọ ya mmanụ ọkụ. Ife abụọ kwa the way out. Mgbe ifo na ife agawago too physical, what do? Ime vum kama. Makana vum kama carry na statement all the time. Think here. Amara m ife iji etinye nwaanyị unnecessary stress and pressure now. Okay, nekwezi newete. I'm afugom this lady once, yeah? Ka my friend na agwam na that lady on na ha ayole ya obekaboro imamara m onye ọwụ. Ọ na ha ayole ya nne pụtanụ, nwoke a ga-akụgbukwa gị. The man jecha je gbacha kwọkịrịkwa iche na mmadụ wee wu kilomita ha n'ezi ọbata, o were gị mere punching bag. Ọ na-eti gị ka nọrọ. A na ha ayọla nwaanyị a kemgbe ụwa, ma oke ma ngwere na-ayọ ya. Nne laanụ, nne pụtanụ ịmụrụ ụmụ atọ, pụtanụ bịa zụọ ụmụ. Nwaanyị si mbakwa ka ekọrọ otu oge esi zụọ ụmụ, mbakwa ka eko oge esi zụọ ụmụ. Ife nna anọ na nwoke etigbuola that woman. She's dead. Ọ dị ọkwụ afọ onye akọlụ, ọ dị atọ ọchị. She's dead. Etigbugo ya n'aka, o ji ayọn oke ụda ayọn fikọọ ya n'olu, tie ya gwogwo. Ị bụrụ nwaanyị out there, nwoke na-eti gị on a steady, ọ na-cash out ike ya na-arụ gị on a daily. Ị na-eme n'ọmụmụ gị. Bịa ka njụọ gị ajụjụ. When you die, isi na ị na-anọ maka ụmụ, instead ya apụ maka ụmụ. When you die, ịnwụọ kịta asị na onye akpa ọnwụgo ọma mbili ọzọ. Tell me, gwa kenem,
agwa kenem kedu onye ya azụlụ gị ụmụ. Highest the man alụọ nwaanyị in 6 months ma o chelikwa 6 months. Onye abịa were ụmụ gị mere mgbere ụmụ. Ọda ha akọ ayọ nta akpọnye ha ntu n'isi maka ụmụ isi na-echọ gị iji pụọ ga leta ụmụ. Misplaced priorities everywhere. Ọ bụrụ na ị pụọ maka onye a na-etigbu gị etigbu because ihe dị ya bụ otu ya emerịrị. Ida na ọkụgbu gị ọ gị nwa kụgbuo ya. Ọ nke akụpụrụ nwa dị ya n'afọ ikugbuo ya mmiri ọ bụrụ na ọkpụkpụ aka ya ga-akụgbu nwa ya. Inwe ike ọ dịghị ụra dịka esi na-anọkwa n'ịntanetị ịwụọ ya mmanụ ọkụ ịmanye ya mma or eme anyone. Why go through that? When you get along, you happen chọrọ something doing. When you happen chọrọ something doing for yourself. Ndị mmadụ bịa a na-akọ ndị single mothers ọnụ ndị ụmụ nwaanyị nọgide na dịpụ. Yes, ekwenye m na enwe ndị dị bad. Ama m that one. Mana ka m gwa gị eziokwu, when you die, those people na-akọ ya ọnụ based on single mother whatever. Ha nwekwa ka ya akọkwa. Nkekwa kakwa anya asị nwekwa ya nkwa kịta. Agwakwa ya agwa. Do you know? Number one, if you your sanity and your life together and that of your children, imeya makagini asile akoya highest 1 year, highest, and for the now within the month. Okay, I'm not supporting Onyela Nadi, no, but I'm saying that domestic violence should be cancelled entirely. But uno decide and una man counseling. Uno funa marriage at that work una wasano. This is not just for the women. But I hindi kuwai makana ano romoni uno and anu goma koke ya kemwe. Ano keton or with them badly. Yeah? Okay. If you know where if you want to make it daily that a man did the onwe gaka. Ichorozi ka walk or ndam bikono. Tialawa, trolaya. Niri yaka kola. Makadeka mkuru nambo. Ihe di abuo. Utu ye melele. Ida iko ware ya one day. Wonko ye bendo mmadu no. Ikuwe one day kubuo ya. Ezonye buru mmadu. Amam bina ye bula kemwe. Would you be able to live with a conscience? Amarum. Ezonye buru mmadu. Oya wa itebiri kwa noge. Deka ina afuzi na internet now. Umwa ya abwa nkịtị. Ochebirigi ine ehi n'ụra magbuo gị. And you people are breeding these kids on a very unhealthy environment. Maka ụmụ gị hụnụ nne ha n'anya. Maka ụmụ gị hụnụ nna ha n'anya. Mụ na-agakwa n'ahụ unu lasa anụ maka ụmụ unu kwa. It's hard time we stop this. Because you know. Ndị ha gbakwa ndị ụkọchukwu aka sị gị divorce mba. Man, ọ bụ na ọwụ ya nwa ga-esi ewu mee ka unu dị ndụ na wa no je tisa no the ten. Ọ da work. Ọ by force. Ọ bụrụ by force. If all is not working, it's not working. Onye nwere ada akwa apụta ọzọ. And if you know how hard ndị mmadụ na-eme ka ha nwee ike chezo onye nwere anwụ, you won't even pray to be there. Because so 1 year, echezo gị nke ije nke ya na nke ga-agwụ just like that. Because in the kind of no aka. As Nancy ya no have ụmụ ha go ata. Can only do our part. Ebia kwuo ha ga-ekwu. But we may your own part again. Ịgbasa ka ndị nwere ntị, ndị ga-ege, ndị na-ediri ya. Nụkwa. More that work. Na-ejebeno. Akọwo n'ọnụ, sịkọ ọnụ, mara idekwa ndụ. Onye nna m na-adị agwa m ọsị m, kama ị ga-ahịọ m akwa, hịọ m ọchị. Kama ị ga-ebere m akwa sị, chai, logegwe ka o si mee, how? Biko chia m ọchị, sị m, hey, gị nwa ka ihe a mere, hey, do it, okay? And I think that's the best thing.
kama ị ga-abịa sị m osikotulome lekwanụ hey nwa nka ala na-erikwa anyị ha no ọ bụrụ m ka ala ya eri chamochi na mpụ na dị chamochi na malụbeghị chamochi na nka I don't care na onye dị ndụ gba first kama m ga-efu ka m mee gịnị ka m na-adọla kama m ga-anwụ ka m fu efu kama m ga-anwụ ka m dọlewa onye nwụrụ lose it all ndewo no. And the truth and the proof, and it's all about my roots. It's our feature and our nature, and it's all about the future. Ooh, I am black and I'm proud, and I'm gonna shout it loud.